Economy nke Igbo. Ala Igbo nwere mpaghara economy atọ nke bụ agriculture economy, non-agricultural production bụ ịlụpụta ihe ọlụlụ, na trade bụ azụmahịa. Mpaghara atọ a enweghị ọtụtụ nsogbu na ọdachi n'ọtụtụ afọ. Kịta ka ihe anyị ga-eme wee wulie ha elu. Na mbụ, ka anyị kwuo okwu economy atọ a. Nke mbụ bụ okwu gbasara agriculture. Anyị nọ na rainforest nke Africa. Ya mere, anyị nwere ala dị mma ịkọ nri. Kama maka na anyị ebuka na-amụ ọtụtụ ụmụaka na-eje ala eji akọ nri ka o zuo ọra obodo ebughị oke ibu. Ọ bụrụ na a ga-enwe mechanized farming na farming nke eji sayensị eme, bụ nke na-ewepụta ọtụtụ nri oge ọbụla, ma anwụ ọ na-eke ma mmiri ọ na-ezo, anyị ga-enwe nri. Maka na enweghị nkwado nke sayensị na teknọlọji mere ka anyị bụrụ ndị oge ọkọchị na ahịa ịkọ nri, bụrụkwa ndị na-amaghị ka esi echekwa nri akọrọ akọ, bụ lack of storage facilities. Anyị bụrụkwa ndị na-amaghị ka esi eji nri akọrọ akọ were emepụta nri ọzọ ka ihe oriri bukwuo ibu n'obodo anyị. Nke abụọ bụ non-agricultural sector nke Igbo, bụ nke bụ local industries dịka pottery, salt making, smothering, sleeping mat making, sculpture, wine tapping, cloth weaving, cloth and fish smoking, na ọtụtụ ihe ndị ọzọ dịka ịrụpụta akpụkpọ ụkwụ, bụ ihe ndị Igbo ji buru tupu ndị ọcha abata. Abụghị ihe buliri elu, kama anyị abịakwe ndị bekee na-ebubata ihe nke ha, anyị na-egoro were nke anyị tụfuo. Enwere ọtụtụ ebe a na-alụpụta akwa nke anyị na mbụ dịka Akwete, Asaba, Ubunukwu. Ndị a anwụọla pii. O nwekwara ndị na-arụpụta ngwaọlụ dịka mma, ọgụ, diggers, egbe, bullets, bụ ndị dịka Nkwere, Ọka, Abịrịba na obodo ndị ọzọ dị iche iche na-akpụ ọkpụkpụ ihe dị iche iche. Ndị a nwụkwara pii n'ala Igbo. Anyị anọrọ na-egosi nke ndị ọcha. Ihe ndị a ka ekwesịrị iji wulie local industries ndị Igbo enu. Makwa ndị na-arụpụta nnu bụ sword makers of Igbo land, bụ ndị dịka ndị ụmụ nwanyị Uburu, Ọkpọsị, Enyigba communities nke Igbo land. Ha nwụrụ pii. A na-ebubatazi nnu nke ndị ọcha, rapụ nke ha. Can all this be revitalized? Nke atọ bụ nke gbasara azụmahịa n'ala Igbo, nke bụ ihe ejiri mara anyị. Anyị na-azụ ahịa, alụpụta ihe, ebupụ ya n'ahịa wee ree. Ndị na-agba ahịa mba tere aka eburu ihe dị n'obodo jee obodo ọzọ ree, buru nke dị n'obodo ahụ bata obodo ha ree, bụ nke ndị obodo ha na-enweghị. Oge ahụ ahịa bụ ebe nwere oke ugwu n'ala Igbo. Ọ bụ nsọ anị ma ịbata n'ahịa zuo ori, ala ga-egbu gị. Mmadụ ga-akpọsa ahịa ya, ọ nọrọ chi abụọ nweghị onye ga-akpa ya aka. Ma oge ndị ọcha batara n'ala Igbo, ihe ọjọọ wee batakwa n'ahịa, wee tinye kapitalizm. Ahịa anyị, kama ọ ga-abụkwa ebe dị nsọ eji akwado omenala, ọ ghọzie ọdọ ndị ori. Onye ọbụla chụbazie nta ego, ihe niile wee ghasaa. Ndị ji bụ ugwu wee na-eburu ezigbo ji gbara agba, wee bubezie ji rere ere ka ha nweta ego. Nke a bịazie mebie ahịa anyị n'ala Igbo. Ndị na-alụpụta ezigbo ngwa afịa bịazie lụba nke ọjọọ ka a baa taa na echi, kama ga-ewuli ahịa anyị elu, na-eje ahịa anyị wee tipịazie. Kịta anyị na-achọzi ka anyị ga-eji tụfuo ihe ọjọọ nke anyị kwere ka ọ bata n'obodo anyị, ma mụrụ ka anyị ga-esi were teknọlọji mezie ala anyị. Anyị chọrọ ezigbo trading system nke agbata ọfụ ga-enwe ugwu nke mgbe ochie anyị a. Biko nụ ka anyị tinye ihe ndị anya wee mezie ala Igbo. Ndewo.